Ka afọ gị? Ifeanyị. Onye ebe ka ị bụ? I'm in Enugu State. Enugu State. Ka emezie nke gị nwere nọ n'ime ọfịa dị na ego ebe ị nọ? Ebe anyị nọ dị dangerous o, kwụ nwere idea. Wentị gị. Isi bụ onye Enugu State. Kesa dị onye Enugu State. Nkanu. Ka emezie ihe dobezi gị na-ede ọnọdụ a. Lekwa akpa ya o, lekwa akpa ya. Ede ebe ọ nọ. I'm not the phone no so. Adama we tone gị. But I'm not chopon no. We tone Adama ni. One place to go, so that's when to go na level. Oh, but not like you know brother. More like a week now. We have been here for a week. Over 1 week. Here. In one all in all. Haruna rakwụsịgo m dọrọ, that's no stop. Ka emeze eji kwụsị gị ọrụ. Akwụkwọ ga-ahụgwọ. Welite ihu gị elu. Ka mmechi ose nyere gị aka. No mmadụ si ga n'ụwa onye Nigeria nọ ebe a. Anyị na-emekwa ngafe so asị na onwe ya. So we have to park and come and know what is the problem. problem. Ebe onye nwanne anyị nwoke na ihe emenu. Ka ebe ị na-ebe esi nri ka mmadụ bụ iri gị. Mmadụ bụ n'ụlọ ake. Ọ na-akwụsị okwu ike. Oduga ka ị nọrọ obodo a? 2 months. 2 years. Ị nọgo 2 years ka emezi na ị nwere ego iji akwụ ụgwọ ụlọ iji ruo nke ị chụpụrụ ya bụrụ ebe a ka ị ebi. Wee ntonu nwanna isi na gịnị mee? A lot of story involved. Onwe ndị gị na ha bi n'ụlọ. Mbasa mụ abịa. Egede ọkpịa merụcha arụ n'egede. Ebe anyị na-adịrọ mma. Ebe mmadụ. Ebe anyị na-adịrọ mma. Ebe mmadụ dị. Ebe anyị na-adịrọ mma. Chai, ndị be anyị unu afụka ka ụmụ nwanne anyị ụmụ ikorobịa anyị si wee gbasasịa ka ụkpaka n'efere mba ụwa na-atasa afụfụ. Nke a bụkwa nke anyị fụrụ anya o. Unu ga-amakwa na o nwere ọtụtụ anyị amaghị ebe ha nọ na-atakarị onye a n'ụdị afụfụ a. Ọ dị egwu maka gịnị? Maka na ndị ọchịchị na-achịgbu onwe ha ihe ha kwesịrị ime ha achọghị ime. Ma ndị niile a na-achị ana Igbo, ọkachasị ndị na-achị ana be anyị bụ ana Igbo, afụfụ unu ga-anọ ndụ na-ata ikikere eze si ọ gịnị ka mme mgbe ahụ unu echeta arụ na mpụ niile unu mee wee megide ụmụ anyị n'obodo anyị. Biko nụ ndeewe na ize ndị a dukwarụ n'anụ wee dunaga sị ka ha jee wụọ ya ahụ mara ihe ha ga-enyere ya. Amakwa mba anyị na ha enyegoro ya aka. Ka ụmụnne m ka anyị getọpụ na ajụjụ ọnụ agbara ya. Sesi na ebe onye Enugu State. Olekwenye parents gị na ụmụnne gị. Ụmụnne gị ma nọ na. Ngwa ndị bụ na eme kọntaktị go. Nwere m phone, nwere ka m ga-esi kọntaktị. Ị nwere phone, why don't you use ị ga na call center kpọọ nọmba ha? Ijiri ego. Ihe abụka nnukwu nsogbu. Olee ihe bụ your plan? Ka ihe chọkwa n'ime na eche na chi azụ to buy. Ị nakwa mba ya nwa bụ the best option. Buy adịrọ mma na ọ bụkwa tiketi gara ọnụ. Libe nne gị rie nne gị ya ka ịdị ka dị chatakwụlọ ka mmadụ ka ịdị daa alụ. Since how many days ka ịsara alụ? Every 4 days, 3 days. 4 days or 3 days. Mana a na-agwa ụfọdụ ndị be anyị eche ime travel make inquiry first ka ị mara ebe ị na-aga. From the right source. Agent gị kwana ịgbọgwụgwọ agent gị gwa na ya ka isi nọrọ. Ị nwere phone. Ọ nwere ihe ọzọ anyị ji eme vidio anọ ka itinye na platform anyị yọtago ka ama ka a ga-esi nyere gị aka. Yotago. So when till you get no afụ gị at least onwe ya ma gị amalo yotago. MS ni fere when till you get no. Anyị na-eme ngafe so one man say na onwe ya ebe. So I ka amalo. Anyị nwa bụ ndị Anambra State. Atọ ofe Igbo bụ Igbo yotago. So don't worry anyị enyere gị aka yotago. Anyị achọ etu ezinyere gị aka bụ na platform etinye gị ka mani ka esi akpatara gị ezi na-eli. Ị na-eri kwukwa ezigbo nne. Anụ adịkwa n'elu ị na-eri.
erigo nri wee kwuo okwu ịta anụ. Ọnọdụ gị adịrọ mma n'ahụ. A ga-agba mbọ. Ijikwa paspọtụ gị? Ijikwa paspọtụ ọ dị n'ime akpa gị? Na paspọtụ ya dị na-abịa. Ọ ga-ebuziri ha niile. Mgbe aka ga-enyere gị na ị ga-eso anyị wee lawa ebe anyị bụ. Ọ dịkwa riski mana anyị ga-ama ka ya ga-esi wee teke dị riski. Etinye vidio gaa na platfọm ama ka etinyere gị aka. Ndị na-achọkwa n'ibi obodo ka ha ngwa n'etu ha si abịa bifọ mmadụ na-aga obodo ọ jụghị ese mana obodo ya na-aga etu o si wee na-ega. Ụmụ ụfọdụ a na-anasịrị ego na-akpọta ha obodo enweghị ihe a na-arụbeti abịaghị a onweghị ihe a ga na-arụ atọrapụ ha egodo ebe ọ nọ n'ime ọfịa. Ọnwalụ anyị etinye vidio na platfọm ama aka ga-esiri eziri gị ego. Isoro anyị naba. Ọ kwesịrị eche na ị ka makwa ụzọ bụ unu so iluo Naijiria ịma ụzọ bụ unu. Ka nwa nọmba ụmụnne gị bụ n'isi any of your onwelo ilugo nwaanyị ilube nwaanyị ọtakịrị okwu ahụ one ka ede 30 years just a hustle gwa gị na ụmụ nnụnụ bịagodo anya n'ebe mmadụ nọ ebe anyị nọdịkwa risk chijie n'abalị ka gị si alalụ ebe a n'abalị ị na-eji ihe akọva onwe gị nwa mmiri ancha niile bụ ebe obodo ebo onye agwa obodo ebe adịrị izi ọ sị gị na ọchị ebe ihe na-eme ha bụ na ịgwa ha sị gị ọ dịrị izi mana ị na-ebe aha so ebu ego wow ndị be anyị na-afụgo onye a akpọrọ gị ka o soro anyị naba ọsa nke bụ alụ ịkọ ka mmadụ sisaida see post etinye vidio gaa na ụfọdụ ndị be anyị nyere gị aka ndị o metụtara n'obi nyere gị aka gbara gị tiketi na-alụgodo ụlọ ịghọtago emezina ifere na nnekwute ọfịa ọ nọ n'ime ya sisaida hai ndị be anyị unu afụgo nien ọ dị egwu unu afụgo n'ihe ndị ndọrọndọrọ ọchịchị ndị be anyị eme ụmụ ikorobịa anyị arụ emere ụmụ ikorobịa anyị ncha. Biko ndụmọdụ m na-enye ndị akpọrọ nwoke a bụ bikonu unu akpọnatakwa n'obodo Naijiria biko maanụ ka unu ga-esinyere ya aka. Ọ bụ unu nwekwa n'akwụkwọ unu makwanụ ka unu ga-esinyere ya aka unu na ya nọrọ na-arụchara ọrụ ọ bụkwa na ọ ga na-ezogharị na-arụchara ọrụ tupu o mee gịnị unu ama ka unu ga-esinyekwa ya aka ka o nweta akwụkwọ. Biko anyị makwa na ọtụtụ ndị be anyị nọkwa n'obodo ebe a na-enweghị akwụkwọ na-arụkwa ọrụ biko na anyị na-ayọ unu ka unu hapụ ịkpọnata obodo a ọbịa mebekwa gịnị o nwee ike na ọ bụ na ndị be ha lere ana wee zipụ ya obodo oyibo ọ natazie kedu ihe ọ ga na-eme. Biko unu akpọnatana ya maanụ ka unu ga-esi hazie nyere ya aka n'obodo France a unu nọ. Biko nu ndewo na unu afụgo n'ọnọdụ ndị ndọrọndọrọ ọchịchị si na ha na-achịgbu onwe ha dobere ụmụ anyị ma ụmụ ikorobịa ma ụmụ agbọghọbịa onye gụchaa akwụkwọ ọrụ adịghọ ọ na-anya keke ọ na-anya ọkada ọkwa graduate a na-eme POS bana ha kpọcha ụmụ ha niile kpọje ebe edoziri edozi. Unu afụgo n'ofu onye na-achị ya n'Igbo ọ kpọrọ nwa ya kpọje n'obodo oyibo unu afụgo nwa ya rụzie ebe a gbanwee onwe ya na-emezi ka nwaanyị ọ pụta n'efere mba ụwa ọ na-agba egwu nwaanyị na-emezi ka nwaanyị. Ọ ụzọ Chineke si wee na-eme gịnị na-atị ya afụfụ maka mpụ niile ha na-eme n'ala Igbo. Sie n'ala Igbo ka ọ dịrị onye enu mma dịrị onye a na mma unu jụwa isi maka na unu nọ n'ọkwa iduru ụmụ niile ezinụlọ unu niile duje ebe edoziri edozi unu jụzi idozi nke unu efu ka Chineke si wee jide onye nke a na-ekwu ma achọghị ịkpa afịa wee na-atị ya afụ wee were nwa ya na-apụta n'efere mba ụwa na-ebugharị akpa nwaanyị na-agbagharị akpụkpụ nwaanyị na-agbagharị egwu nwaanyị unu afụ gị unu fụrụ ya ka Chineke si esi ụzọ ọzọ wee na-apịa ha ịtarị.
biko gị nwa bụ nwoke bụrụ nwaanyị na-achọ ije obodo oyibo anya saa gị anya saa jụọ ese ọfụma jụchasịa ike tupu iwepụta ego afụ ha afụ wee jee obodo oyibo wee na-ata ụdị afụ a nwoke a ifuru ebe a na-ata nakwa ụmụ nwanne anyị ndị ọzọ na-atagasị n'obodo oyibo. Ndewo na ụmụnne m, biko ka ọ ha m etu a n'ọnụ, unu echezọkwana ịlaik, ishare, ịsọbskraịb. Daalụnụ ndị be anyị.